Kita ka m nwere efu unu ịtọ enwego m efu unu ịtọ asịgo m ndị ọzọ na ba unu ịtọ chelụ m maka na m emesịa unu ntị unu ga-afụ anya unu ntị unu ga-afụ anya unu keza ya ọhụụ ụsọ ọkwa gị tụgharịalụ m common gị tụgharịalụ m I was born in the midnight iwe deelụ m amụtara m n'ime abalị keza ya amụ enwere eze ka amụ sweta gị n'ime abalị bịa ebe a otu isi gị bịa nso come on is amụtara gị n'ime abalị amụ ndị bụ unu na-enwe eze come on get out of here ewu gị nwa bụ yetunde ọlagwogwo ịbụ onye Yoruba mana amụ gị n'ala Igbo wee sị gị tụgharịalụ m fire burn any man that took my blessings by force iwe tụgharịalụ m si na ọkụ gba nwoke ọbụla na-ala ngozi m n'ike ọkụ gba nwoke ọbụla na-ala ngozi gị n'ike ọkwa ya bịa ebe a mba bịa ebe otu isi ọsọ come on otu isi is ọkụ gba nwoke ọbụla na-ala ngozi gị n'ike ọkwa gị ịma mmezi Igbo ọzọ isi ana Yoruba bịa ebe a na-emebili anyị Igbo anyị ọkụ gba nwoke ọbụla na-ala ngozi gị n'ike gara anyị ọsọ bụrụ akpa gị naba as for gị nwa nri nwa Amanda ọkwa ifu nri nwa ga ọ ga-ada very soon mmesịa ọ ga-ada by force gị tụgharịalụ mad people in our land gị tụgharịa ha n'Igbo wee deelụ m ndị ala n'ala anyị ndị ala n'ala gị na onye Amanda bịa ebe ndị ala n'ala gị na onye dewe isi gị ọsọ ndị ala n'ala gị na ọwụlọ mụ na ewu